nya ndị okwu asị ka agba niile mgbe ahụ na oge esi azụ okwu asị ka ọ bụ nke a ndị ji asị na-eri nri ịgbara ndị Fulani odibo nchi iwu osote onye isi n'obodo Naijiria ọ mgbe m nọ n'ụlọ ikoni ka m ga-etinye ha n'aka akwụkwọ si ha agaghị m emezi Biafra ọzọ unu bịa ka mgbagharụ unu odibo ka ndị ọzọ si agbara mkpa odibo ha rịọrọ m njụ si na aga m ahapụ nwere onwe m n'azụ maka ọdịmma nke ha nwa na nke ụmụ ha ga-abịa n'ihi na agwara m ha okwu m si ha oge mgbe Zik a na-agwazi ike mgbe ọ na-eji ike na-akọwara Zik si ya na ebe ị na-aga n'ụzọ adịghị ya ọ na-eji isi maka kata mba ọwọ Naijiria ka anyị gaa n'ihu ebe ọnọdụ anyị n'ụbọchị nke m na-akọwakwara ndị ya sị ha ihe a Zik mere mgbe mbụ tinye anyị na ụmụ anyị nọ n'ime ya n'ụbọchị ọ bụ ihe nwa na-eme kedu ụzọ nwanne Nnamdi Kanu si na-eme ya na-emechi unu kọrọ m ka m gọchi na m sị unu arụghị ogwe nke abụọ gafere River Niger unu ga-arụ okporo ụzọ unu ga-emezi ebe niile ebe ụmụaka na-agụ akwụkwọ ọ ga-emezi emezi ọma mma ụlọ ọgwụ a ga-arụzi ya arụzi a ga-enwe ọkụ mmiri ga na-agba ọ ga-adịrị onye ihu na mma dịrị onye azụ na mma kedu ụzọ m si mejọ ndị dị etu a asị m na ụzọ m si na-eme ya na ọ dịghị mma njọ ha sị bụ ngwa agha onye m gbara egbe onye m gburu mma onye m gbara ụta akwa sọsọ ozi ọma Chineke si mgbasa n'igbo ka m na-agbasa kezie ka o si metụta unu ọ bụ gịnị mere unu a na-asị ka akpọta Nnamdi Kanu ka egbuo ya ọha na eze na ndị gọvanọ ọ bụ na gịnị mere ndị herdsmen na-egbusi ndị mmadụ n'ugwu Awụsa ndị gọvanọ ha n'ugwu Awụsa kpọbe ka abịa gbusi ya ịgwara unugo na onwe onye na-achị ugwu Awụsa gọvanọ pụtasị ka egbusie ndị herdsmen unu na unugo na onwe onye Yoruba pụta sị ka egbusie ndị OPC ọgwụna sọsọ ndị Igbo n'ihi na unu na-agbalịkalịka kuru ga-agbara ndị Fulani odibo onye pụta ọsị ka agbara Fulani odibo onye nsị nwa abụọ Nnamdi Kanu aga ma agbara Fulani odibo amụrụ ọgwụ ebe amụ odibo ha gaa n'ugwu Awụsa ndị ha na-akpọrọ isi n'ala na-ajụ ha unu na ebe a Nnamdi Kanu ọpụtakwa n'ụbọchị ole unu ha bịa ọ na-akpagharị ebe niile ego a na-enye ga-enyekwa ya ọzọ onye ahụ otiri mkpuke ọ gaa na BBC Igbo na-akọrọ aka m esokwa ya aka gị ọgwụ onye isi nche na steeti ị ga-agwa m na onwe ka ndị agha obodo ekwensu bụ Naijiria ga-esi malite na-akpa mkpamkpa n'obodo gị ịmaghị ihe gbasara ya ngwongwo niile esi be mburu akwa ebe ka Ezikpeazụ ga-ebugara na gọọmenti hatụ na Ezinna ha na-ekiri na-anwụ amụ ohe were ụmụnne ha na-eresi ndị Fulani jee na ndị Fulani ga-ahụ ha n'anya wee na-ajụ na-asị gị na-eme na ọha na eze n'ụbọchị nke agwa ofu Jibril a ha na-agbara odibo ha na-achụrụ efi agwa ọkwa ofu Jibril a bịara ugbu a bịa tisa ọha na eze tiwa ya ụzọ abụọ ịhụnanya ya o nwere otu ọ ga-abụ ma gị ma ha nwere ike bịakọta ọnụ ka akpa ihe ọfụma nwee nkwekọrịta otu a ga-esi gaa n'ihu ihe na-eme ndị be anyị nwụ na ha na-aghọtachi anyị na-eme ọfụma ịjụ ọha ha sị na m chọrọ ikewapụ Biafra n'ime Naijiria na ọ bụghị ihe ziri ezi n'iwu obodo ha akwadoghị ya nne ajụmasị ya ka ụzọ chọrọ isi ime ya asị na ọnwụ ka aga mee ntuli aka elu anyị bịanyecha aka atụcha vootu aga na ebe a na-eme iwu anọrọ akpa ya ekwekọrịta anyị gawa n'iru njụọ ha ndị na-eme iwu obodo Naijiria mmadụ ole si Kano steeti 44 ọ bụ mmadụ ole na-emekwa n'iwu a si Abia Imo na Bayelsa pụta ha erughị sọsọ Kano steeti ọ bụzi ụzọ dị anya ka ị ga-esi enweta ihe a ibu n'obi ebe ndị ọwanye na ha na-awụ ọchịchị ego aka agbachite ọchịchị ego efe adịghị ụzọ adịghị obere ihe unu kwesịrị ọrụ kwuru anaghị arụ ya nwatakịrị ihe wu ogbe nkịtị ebe na-ebute mmanụ na-ebute ukoro ọkụ ike a na-egbu na-ekpata ego bekee wee na-eri nnukwu Awụsa ji na-eleta onwe ha mma bụ na bani okporo ụzọ ntụtụ ga ama Ọnịcha ruo Enugu kezi ihe ọzọ ị na-akọwara ọ bụ gịnị ka imepụta gwụrụ ga-eme m ga-eji enwe ntụkwasị obi ebe ị nọ n'ihe ị na-ekwu na ị ga-emenwu ya na ọnwa eziokwu ihe agịebi na ọba nnukwu isi na mmegbu anyị
a na-eme anyị na ọ dịghị mma ebunye agbagburu anyị ego ebe a agbọọ ejide ebe anyị na-azụ ahịa laa ya n'iyi ha nwa na onwe ha enweghị ihe ha pụrụ ime ha niile na-agbara ndị Fulani depụta nna gị kwesị nna gị ukwu ana m emekwesị nsị ha mmụọ awọ Nnamdị Kanụ na ma gbara ha otu uru ha bụ ka mụ na ha mee ajị enwe m aha niile ka ha nweta ezi mmụọ nchegharị ka ha ghọta na ha nwee ọrụ ha kwesịrị ịrụ n'ime ndụ ndị ha ịghọtakwa n'ọrụ a ma nwa ya nke ọma wee ghọta na eziokwu ha sụrụ m kwuo eziokwu mmekọrịta na ha na-akụzigbo kama ha nọ n'okwu asị na-agbara ndị Fulani okwu efe adịghị n'aha ọjọọ